Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo. Orie ọma nụ, ekene m nwoke, ekene m nwaanyị. A sị m na tata orie ndụ, orie ngọzi, orie udo, orie ihe akụ n'ihe enwe. A sị na afịa niile na-azụ tata orie ka azụtara anyị ndụ, zụtara anyị ogologo ndụ na ahụ isike, ihe akụ n'ihe enwe, udo na ọganiru. Anyị gbuo n'ihu ka anyị gbute ihe ọma, na-azụ anyị ihe ọma, n'aka nri anyị ihe ọma, n'aka ekpe anyị ihe ọma. A sị m ọ bịara egbu anyị gbuo onwe ya. Onye gwọọla anyị ọgwụ ya si arụ n'ọsacha ya nwụrụ. Onye si n'isi anyị wa na aja ya were isi ya wee zere aja. Ọfọ na ogu ka anyị ji adị ndụ. Anyị siri egbe belu ugobelu, mana nke si bi ebe na nkụkwa ya. Ọta anyị kwuru ya ka ọ dị tata Orie dị n'afọ na Nkwọ na Eke n'afịa na-anọ ụbọchị na-anọ ise. Abụkwa m onye nke gị nwaada agbara ụma ụzọ mmiri. Abụkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa miri emi, na-alụ ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmata eziokwu nke bụ eziokwu n'ihe gbasara ọdịnala. Maka gịnị na ọdịnala bụ ụzọ ndụ, bụrụ ụzọ eziokwu. Ndewo nwanne m nwoke, nwanne m nwaanyị na-ene m anya. Asị m ọ bụrụ na ị na-esonyere anyị, na-esonyebụla anyị na mbụ, asị m ka chi m gọzie gị. Ọ bụzikwa tata wụ izize ị na-esonyere anyị ma ị nene nkụzi anyị na-akụzi gbasara ọdịnala Igbo, anyị si gị biko ndewo, echefukwana subscribe to our channel ma like kwa share so that your friends can learn as well. Ndewo. Isiokwu nji maka ya wee bịa tata wụ Orie bụ maka ka mmadụ ga-esi wee mee gịnị, wee communicate, usoro dị iche iche mmadụ si eme gịnị, a communicate with ezumezu mmụọ ya na ya so. Pay attention. O nwere usoro dị iche iche mmadụ si eme gịnị, a communicate with mmụọ ya na ya so, but a lot of us emego gịnị, na-pay less attention to all these entities of powers anyị na ha so. Sometimes mmụọ gị nwere ike ọgwa gị okwu, mmụọ gị na ya so nwere ike gwa gị okwu, i neglect ya, ị na-anya ịfụ na that thing ga-eme gịnị, ọ ya emecha mee gịnị wee mee. Ọ bụrụ na ị bụ onye Igbo, o nwere ihe dị iche iche ọ ga-abụ ọ na-eme, ma sayensị ebe ndị gị na ha so ga na-esi enyekarị gị sayensị. E nwere ndị ha ji imagination, they talk to them through their mind, through imagination, through conviction, intuition. Once that thing come, bam, the thing will happen. Ịpụta esi obi m na-agwa m okwu, obi m na-agwa m okwu. Ị mara na mmụọ ndị gị na ha so, ezumezu mmụọ gị na ha so, na ha nwasi through your heart na-agwa gị. O nwere somebody mma, o mee ha na something, imagine, o nwere ka ọfụ moto na-asị n'obi ya, what if moto ahụ accident kịta daba aside, otu o si eme imagine ka ọ ga-esi mee immediately. Imaginational power, intuitional power of the mind. O nwere a lot of people ezumezu ha mee gịnị si ebe a agwa ha okwu. But a lot of us do what? Pay less attention to those communication and to those mmụọ na-agbalụ gị ama mgbe anwa. And mgbe ụfọdụ ka imechakwa ifu na ihe ahụ mmụọ ahụ gwara gị mecha gịnị mekwa. A lot of us na-eme gịnị, afụ dream. Some of us, they communicate to us through dream. Ọ bụrụ na o nwere ife dị n'ụzọ gị, they will show you through dream. Ị na-abanye nlọ, ifu ihe dị aṅa, ịpụta pay less attention to it. Ọ dị njọ. So many people self anaraza arụ nlọ. Imakwana, a man that does not see dream is a blind man. A man that doesn't see dream, a man that doesn't dream is a blind man. Some people are they can't even picture their dream. They can't even. It's true. Oboro mmadụ nwere ike nwe gift of ọ na-afụ dream, but gịnị, o nwere ọ mara how to interpret his or her dream. Check and wag it,
all these things for mmadu na lost kwa ya lost, all these gifts from mmụọ so mmadu na-enye mmadu, o nwere time you get neglect ya ruo, you will lose those things. You will start struggling to get them. Some people, they feel really reluctant when they start losing their dream, their third eye. Some but through trance, only can all or they can it does off within 2 seconds, 5 seconds, 2 minutes, 1 minute. It goes to go get a lot of things. Working a hassle. Entities of powers with you. How when you get that gift, for you to be able to know, for you to be able to understand, for you to be able to channel has for you to know that something good is coming or something bad is coming. Don't neglect them. A lot of ndi nke they talk to them, they are Ezumezu. Hana onyanwaso. Sometimes talk to them through vision. There was a time I used to see vision clearly. That is when I was younger. You know, around, let me just say 10, 12 years. I used to see powerful vision. 15, 16, 17, 18, 19. My vision was still there and very intact. But then, I don't know how to develop those things. Then nobody, even at my 20 years, I don't know how to develop those things. I want a good spiritual guide, you know. And then, you know, in a family, I'm somebody with this kind of gift. In the amosu, they make a target because they don't want that person to stand. Because once that person stands, Onya will become nightmare to Guinea in the amosu. So at a point, my vision, I started losing it. I am this person that then, if I sit down, they bring something like television before me, ahead of me, and they'll be showing me a lot of things. But then, at a point, I lost them. I did until now. I am trying to recover those things. It's not easy. Once you lost it, it's not easy to recover them back. It's never easy. So, neglect kwanankegi. Don't ever try to neglect mmụọ na haso. And when a lot of people has inafa, ndị nya na haso megini sinafa emegini ekpupere ha ihe. Oboro mmadu na afu, mmadu ni na afu vision. Mo alo nlo mo emenka then. But enwere ndị nke ha na emegini na esi nafa. Maka ndị na-eme omenala. Then ndị na-aga ụka ọbịa na-esikwa na counseling pastor mere ha wee na-eme gịnị ezi ha ozi. Because ka afọ isi na ndị pastor ada ha na-afụ yeah. So some of them bụ through counseling pastor mere ha, but some of them na bụ through afa. That is the reason why when sometimes say abụ no kata o metu gị n'ahụ gabagodo afa, o metu gị n'ahụ gabagodo counseling gabagodo gafu pastor gị, or metu not necessarily at that point no nwere much bad thing in your life at that very point, but gịnị the thing just come ọgbagi no be sigi gabagodi n'afa or gabagodi ga mee counseling with your pastor. You don't pay when you neglect this thing. Don't worry, ihe mmụọ ahụ ji asị gị gaba ọ bụrụ na o nwere bad thing nọ n'ụzọ gị, which ọ bụ ịga n'afa ahụ, what they will do or they will reveal it. Each one just so ya that thing will not happen. Or maybe no nwere ihe ọma na-abịalụ gị awe sị gị gaba ndị so gị wee metụ gị n'obi sị gị gaba afa, ị ga ebe ahụ egosi gị aja ya achụ ịchụsi anya ihe ahụ wee megi ihe ọma ahụ wee megi wee bịa. Enwere so many ways mmụọ si eme gịnị a communicate with mmadụ. Ngwala gị ways ha si communicate with me. O nwere ka ọ bụrụ something dị achievable ebe ordinary person no. But nke nkọwa bụ gịnị general ways mmụọ ya na mmadụ so nwee ike ime gịnị isi wee zie gozi. Mgbe na-ajụ gị nwa bụ onye Igbo na-ene m anya tata bụ ori. Ọ ka nwere any of these means mmụọ gị na ha so si eme gịnị agwago okwu ka ije ọsụ n'ọlụ na ị na-ebi ndụ n'ụwa. Mmụọ gị na ha so
aka na-agwa gị okwu through your mind by the method of intuition or imagination. Ka mmụọ gị na ha so aka si na nlọ na-ezighị ozi ọ dị clear and perfect. Ka mmụọ gị na ha so aka ji trance ezighị ozi. Mmụọ gị na ha so aji vision ezighị ozi. Ị na-agakwa afa, ị na-agakwa na nke ndị ị na-eji ajụ ese. Ị na-eji ajụkwa ese na afa ka ndị ọdịnala si wee kpọ ya. Ndị Igbo asụsụ Igbo kpọrọ ịjụ ese, ndị oyibo na ndị ụka kpọrọ ya consultation. Ị ka na-aga ka ije ọsụ n'ọlụ chi ka aka gị na ihe ọbụla chi fụtara gị iwere. Ihe na-ewe mmụọ iwe bụ mmadụ ime gịnị? Mmụọ na-ehate negligence. Maybe mgbe mmụọ na-ezighị ozi a anyị na-adị reluctant, ị na-adị reluctant, ọ na-ewe mmụọ iwe. Ma mgbe mmụọ si gị jee chụọ aja, ị na-adị reluctant about it. I don't care, whatever. Ọ na-ewe mmụọ iwe, and ha mee gịnị? Ha turn ọlụ gị azụ. You get yourself in a very big mess that before you get yourself out from that situation, ọ ya fịa gị arụ. Ya bụ gịnị? Gbaa mbọ chọpụta ka mmụọ gị na ha si eme gịnị? Agwa gị okwu. Ọ dị very very important na ndụ gị nwa dịka mmadụ na ndụ gị nwa dịka onye Igbo, so that na onwe ihe dị n'ụzọ gị ị mara na ihe dị n'ụzọ gị. Ọ bụgodo na ị mara ihe ya eme, ị magoro na something dị n'ụzọ, ị na-etrade with caution. It's very very important. Aka m bụkwa onye nke gị, Nwaada Agbaroma ụzọ mmiri. Sitakwa ya bụ onye mgbasa ozi ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa miri emi, na-alụ ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmara nke bụ eziokwu gbasara ọdịnala. Maka na gịnị mere? Ọdịnala bụ ụzọ ndụ, bụrụ ụzọ eziokwu. Ya bụ ọ bụ na o nwere ihe nkụzita anyị na-aghọtara, o nwere ihe na-agbagoju gị anya, mana ịchọ ka agbalụ gị afa ma ụlọ ọrụ gị ọrụ mmụọ, mana ị chọrọ ịjụ ajụ gbasara ihe nkụzita ma ihe ndị nna nkụzi na-abụ, ma ọ bụ ihe ọ bụla gbasara ọdịnala Igbo, biko echefukwana dere m meseji na my WhatsApp number na 070-373-11663. Ngwa ka emesịanụ.